ụka amana mma mgbe onye akara ekwe. Asụsụ Igbo agaghị enwu. Ndị a bụghị amụma ebughị ihe n'efu. Asụsụ Igbo agaghị enwu n'ihi asụsụ Igbo nwụọ o gosi na Igbo anwụọla. Asụsụ Igbo ga-adị ma anyị nwere ọrụ anyị ga-arụ ịhụ na ọ ga-adị. Oji does not understand any other language except Igbo language. Lee na Oji o, na-ekwu ikpe mo, lee na Oji. Ndị nkuzi asụsụ Igbo niile, lee na Oji. Ndị asụsụ Igbo na-amasị, lee na Oji, Oji unu abịala. Ndị Igbo nwe asụsụ Igbo, lekwe na Oji o. Anyị na-arịọ Chineke bi n'eluigwe ka ọ gọziere anyị Oji a. Anyị tata ndụ, ọganihu, ahụ siri ike na mmụta zuru oke. Anaka m eje na-ekpe ekpere n'isi ndị Igbo niile gazuru ụwa niile. Ndị Igbo, anyị wone oje mba. Ebe unu gara, unu aga enwe iro. Ije udo, eje alọ, akụta enwere, akụruo ụlọ. Gaa nụ mba ọzọ mụta na asụsụ na omenala ndị ọzọ, mana unu echefule omenala unu echefukwala asụsụ unu. Ya gaziere unu. Ndị niile ga-eji Teach Igbo Language Channel ọmụọ asụsụ Igbo, Chineke gọzie unu. Ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ndụ mmiri, ndụ azụ, onye anwụna, ibe ya anwụna. Ya gaziere nwoke, gaziere nwaanyị. Asụsụ Igbo dị ụtọ. Asụsụ Igbo dị mfe. Asụsụ Igbo ga-adị ka ọ dịrị anyị mma otu a na-eke, dịrị anyị n'orie, dịrị anyị n'afọ, dịrị anyị na nkwọ, gaziere anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Hello. Good morning. I am happy to welcome you to this channel called Teach Igbo Language Channel. I know you have been interested to learn Igbo language, but the handicap is that you haven't found the appropriate person or the appropriate books you can read conveniently and learn Igbo language in a pragmatic way. Your problem has been solved. By the time you are through with the various videos we are going to record in this channel, you will not only learn Igbo language, you will also teach Igbo language to others. It was borrowed from the English alphabet, and of course this is no surprise because Nigeria was a British colony. Igbo language had to take its alphabet borrowed from English alphabet. Igbo language is a very easy subject to learn. Very, very easy to learn. In this channel, we will not take you spelling, reading, pronouncing, writing. We shall do all these things simultaneously. I want to make you know, first of all, that a child must learn how to crawl, and after learning how to crawl, he learns how to walk, and then you can teach him how to run. That's the methodology we are going to use in teaching you Igbo language. Starting from the Igbo alphabet. That is what you call ABIIDI in Igbo language. ABIIDI. Say it. ABIIDI. Igbo language, there are many dialects. There are many dialects. You have the Onitsha dialect, Anambra. You have Owerri, Mbaise, Ngwa, Umuahia, Eka Igbo. There are so many other dialects. Actually, that in 1961, a new compromise dialect was developed by the Onwu Committee, and that was during the time of Dr. Michael I. Okpara. And today, it is the standard alphabet we are using for Igbo orthography. The English alphabet contains 26 letters. But not all the 26 were used for the Igbo alphabet. 3 letters, C, Q, and X, were not included in the Igbo alphabet. Here is the Igbo IGBO alphabet. Take special note of some features of this alphabet. Some letters
have got pairs, a pair of letters sounding as one letter. We will explain more about these paired letters. You can see them circled in green. Don't worry to learn all these alphabets one by one or in series. Like I told you, we are going to present it in bits, in small groups, in families, so that it will be easy for you to assimilate. The Igbo alphabet comprises 36 letters. Some are paired, some are single. We are now going to take a look at the paired letters. They are 9 in number. There are 9 paired letters in the Igbo alphabet. We call them mkpurumpi. Say it, mkpurumpi or ndibarampi, which means paired letters. The first one is chi. You pronounce it chi as you pronounce chair, chair. Say chi. The next one is bi, re, as in sorghum. Gui is GW, gui, pi, KP, you say pi, qui, like in queen, we, then nye, like in nyerere, then she. Don't mind about all this, it just introduce you that there are 9 paired letters on Ndibarampi in Asusu Igbo. There are 9 of them. Don't bother, you will learn all of them very easily. Asusu Igbo agaghị enwu ma anyị ụlọ ọrụ anyị ga-arụ ịhụ na ọ ga-adị. Nke mbụ isite n'ezinụlọ kụziere ụmụntakịrị. Ọ dị oke mkpa nne na-eji Igbo zụọ nwa, nna ejiri Igbo zụọ nwa, nne na-ele anya ụmụaka ha na ibe ha na-akpọ ụlọ ka ha ghara na-ewu ndị ga-emegheri ụmụ ha anya. Ọ dị oke mkpa. Nke ọzọ, ndị nkụzi ekwesịrị ịzụ ọtụtụ ndị nkụzi na ihe gbasara asụsụ na omenala Igbo. Ọ dị oke mkpa n'ihi onye gba nkịtị ka ihe fuo. Igbo agakwana ịgba nkịtị, asụsụ anyị agakwana ifu. Ọhụ asụsụ ejiri mmụọ anyị, ọkwana ka anyị ji zụọ ụmụ ka anyị. Anyị na-akwaghara ụmụ anyị si werekwa na asụsụ a zụọ ụmụ ka unu. Ịsụ sụpịrị ọ dị mma, ma nke ka nke wụ na-asụ ike nne na nna ji mụọ anyị, anyị adịghị ha aka. Ka ndị nkụzi gbaa mbọ, ka ndị mahadum zụpụta ndị nkụzi ga-akụzi Igbo nke ọma, ka asụsụ Igbo gara na-enwu.